The time we do say for the make a go if no one you will buy for the sake buy now then who was not going to say money but people that be that was if I have an interview, listen. The way phone and like every lot of lazo and don't play with me here. The way phone and la mam na home poke. You were a phone of Hana bathroom. On a hotel okay no here. My girlfriend may call so on a hotel okay no here. Okay, come to that. On a hotel okay no here. You know bingo. You gotta get it on and give me a short time. Maybe I'll be mental. She take a back by or call. Grand Gary gone in on a hotel, they would have more than that. A brave interview. I have interview. Now listen. Ish, I told that touch, and if you're not ready to get back to the pier, I'm back. I'm never back up at the work of doom. Mamma Nganiru. Nganiru. Kawaniru. Ish, I trumped that touch from you. I have put that in the banana, put that in gum on your nush. Put that in gum. Le, and when you have an ampunoni, we are just not needing. I had a phone now like a billion to get last. Lanya. Non even got of my wapaka no cooking, non even got of my. I told Maso, turn Maso. Turn Maso. Turn Maso. If you're not ready, I'll bring you down and don't joke with me here. I'm ready. If you're not ready, I'll bring you down. Take Parahoka flash, or take Otele Ndi Mma flash drive. Flash drive HT egu. Near our fires and them mad. May they ready to put Togi here, like Agbogho. Turn Asuka. Jackaga will have name when he must see when he can let him know every again or to note. When I so be Lele. The one front which they can Agbogho. The one front. They could do Otele abroad. Otele Ndi Mma. There's a wine and then a Chanambran and Newi. Oh, do Otele Mabru. Look at. Hold non de about 100 diviata. That would have phone. Listen, be careful here. Joy. Lying at the way who got off my bombonishe. Take Paris who now and them a bombonishe the way who got off my. Ahi bogi. Ijoma. Ijomonia. Number. It therefore 24. Maybe she don't know it. Abia State. Eben Abia. Aba. Eben Aba. Umojima. Gino yebi. Mona wanne mwaibi. Gina kena. I'm a stylist. Mama, here we shot you go.
Abam here we short again. Bishop, and I'm at church. Abam here we short again. Mami here we short again here. Kakapo mo on. Mami here we short again ka. He was stylist. We who flash drive. Bianga takoshi gremeze. Negi nanda go dendo. Nemo dendo. Iwo ye ben. Oh, my Abia State. Oyaba. Okay, wonye ngwa. Eya. Kabi ga si wonye ngwa. Guess what ni iwo nye ben na ngwa Chineke agba ogoko. Abụ m onye Umojima. Eriri. Mba. Apro ọnụ. Ema na-eshi. Ama m na-eshi. M na-eshi nri ọfụma ibi na-eshi ga mmiri sef. Kontom plug ọkwapụla. Bishop, ole nke bụ kontom plug? Agbakala ahụ kontom plug ọ. O ji anọ n'azụ ma emewe dọgị. Agbakala ahụ ya. Mba. Otele kontom plug ka dị ntat. Ọtọ Versace ihe Otele ebupụle plate ya. Ebupụla plate ya. Otele agbakarala Versace ihe Otele. Mmadụ ole tara ya? Mmadụ abụọ. Eji nwa. Iji nwa. Mba. Mmadụ abụọ atara gị, gịnị ka ha rụwa? Ofu onye n'obodo oyibo. Onye nke abụọ. The same thing. Ele ihe mere ndị ele nge nọ nweta ndị n'obodo oyibo taga gị ha alụ gị ha akwụkwa n'ugwu shi gị bịa m interview nga. Esem ele nge nọ nweta ndị taga gị ha akwụ ụgwọ isi gị ha alụ gị bịa m interview nga. Bishop, ọ na ha bụrụ classmate m. Ha bụrụ classmate m. Ọkụ ụmụ klaasị gị ndị taga gị. Ọ ya mere ha alụ gị ha akwụ ụgwọ isi gị. Okay, ịdị mma ọtịta n'aka ụmụ klaasị gị, ịdị mma ọlụlụ nwa bingo. Bara nga ana ha gbara classmate m. Ana ha gbara classmate m. Ọ dị mmadụ ga-aba n'Otele gị na alọka ụmụ skuul, ụmụ sekọndịrị skuul ejucha n'ikpu. Mba. Demi sịga m mba. Sorry. Ga m mba. Ọ dị mmadụ na-aba n'Otele gị na ahụ lọka ya na textbook. Ịbara nga bịa sị m mba. Sorry. Gị na ahụ ka taga m ugbu a. Mba. Pantị ga-enwere nke dọkara adọka n'ime ha. Ele nga ha na-anata gị ọ n'ụlọ ha ka ọ na họteelụ? Ofu onye wụ n'ụlọ ha, ofu onye wụ na họteelụ. Atawa gị ji anyụ. Nji anyụ. Ị ga-enye load mkpu ị na-eti. Bishop, ana m etizi mkpu. Ele ihe mere ị na-etisi mkpu? Enwe ihe mere nụ. Gịnị mere ị na-etisi mkpu? Ọ na-awụ ticha mkpu a like this, were ya na-eme m ihe ọchị. Onye na-eji eme gị ihe ọchị? Dama nke ahụ. Classmate. Ele mkpu itiri ya last o ji kọọ ọnụ.
Ihe m na-eti wu. Anwụọla m o, anwụọla m o. Ịnwụọla gị? Anwụọla m, anwụọla m. Okay, ya were agwa kwumokwu. Anyị zawazie kọl na-asị m anwụọla m, anwụọla m. Okay, donna. Okay. Mkpu ọnwụ onye dị ndụ. Ị ga-enwe nke ugbu a ma ịchụhụ ọchị ahụ n'ọnụ ịhụrụ anwụọla m gaa. Ị ga ugbu a na-amụ na-ababeghị n'Otele ịnyụgha. Ị ga-enwe nke ugbu a ma m nụghị ọchị ahụ n'ọnụ Ikenna. Bishop anaghị achị ọchị. Otele mkpu Otele ọnwụ onye dị ndụ. Genotype gị? Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. Bishop ebu m ya n'isi cheka mkpọ ya. (081) ọkwa WhatsApp sọsọ na-aga aga 081. Kpọwa nọmba ka ọ bụwa na-ewu ya. 49359487. Ọkwa ịma na ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Ya bawa. M gaa n'iru. Gawa n'iru Bishop.